ọwachi abụọla ụwale ajimuwa kembu kama ụwale ụwa kembu kama anyị ụwa kembu jiri kara mma ọwụ na Chinede nọmba okporoko nnu aji esese ọya ololo agariga bọmbi ankọkpakpu ebrebeja anyị ga-azụ ya wụ tọrọ tọrọ ala ji oke ya arụọ ala ya aragbuola onwe ya hazi ego nna anyị gbara mbụ ụmụ ụwa na ji akpọ ya